bịakwanụ ka unu nụrụ ka ndị aboki sizikwa wee na-ezu oshi moto ndị mmadụ. O wee bụ na moto unu na-afụ ebe a ka a na-akọwa na onye nwe ya paakịrị ya n'ihu na obe ya duto na ya bụ moto mebikwa na-emebi na o nwere obere nsogbu. Nwoke nwe ya wee paakịa ya n'ihu ezi ama bi ya. O wee bụ na ya bụ nwoke anọghọ n'ụlọ. Onye aboki unu na-afụ ebe a oduka otegori o ji wee na-edefegharị moto a ka o yi esi wee buru ya, and ọdụ ka ọ chọpụta na onye nwekwanụ moto a na ọ nọghọ n'ụlọ mbọsị ahụ. O wee jee kpọta ndị toyin van ka fa bịakwanụ kpọrelu nya bụ moto bujerie anya bụ onye aboki ebe a na-eme mgbuka ka egbukasị anya bụ moto nyekwana ya ego. N'ọkwa ya ka ndị toyin van bịazi wee jee ka fa kpọrelu moto wee na-asịzi onye aboki na ya weta kii moto. Onye aboki na-enefa na ya cheta dọkụmentị moto. Onye aboki na-enefa o wetaghị ya. Ndị anụnwa bịara ịkpọrelu moto wee jezie n'aka ndị VG nke ndị vileji anụnwa wee jee gwafa n'ọkwa onye aboki kpọrọfa ka fa bịakwanụ kpọrelu moto anụnwa bujerie ebe o yeje mee mgbukasị moto anụnwa. Ọkwa ntu a ka fa si wee pụta aka na abụ wee ghọọ onye aboki unu na-afụ ebe otu aka wee na-ajụ ya ajụjụ, kedu ebe isi wee bịa? Ọchịchapụ anya na-enefa kedu ka moto ọgụ nwe moto ọ na-enefa. Ọkwa ntu a ka nwoke mmadụ nwe moto si wee bata wee bee aka n'isi wee na-eti. Ọkwa ka ndị aboki sizikwa ezu oshi moto. Ọ bụkwa na ị na-paakị moto unu ilo wee jebe afịa, maọbụ na ị na-apaakị moto unu omebiri emebi ma ọ na taya ya gbara ma na o nwere obere nsogbu o nwere, ị paakịa ya n'ihu unu obe na-echezi emechaa ka ị lụọ ya. Ndị aboki na-ezukọsizikwa moto ndị mmadụ. Ifefa na-emezikwa kịta abụ onwe moto paakị n'ilo fagagharị ebe ahụ ugboro na-abụ na ịtọ eje kpọta ndị na-akpọrelu moto abịasị etu a ha eburu moto enwere ike ijechazi afịa bata. Ọ bụ na moto ịpaakị n'ụlọ na ihe afụzikwa ya na ndị aboki nke ikpeazụ a obi adọkwafa mma fa ha amụrịkwa. Ọkwa ntu a ka fa si ejekwa ụlọ ndị mmadụ lụrụ n'ime ọfịa ma ọ n'ime vileji ebe etinyeghọ ndị nche. Faruo ebe ahụ fe hekọsịchazi nke niile dị n'ụlọ ahụ buru eje ebe a na-eme akwa ayọn nke fa na-eledu ka ogene jee ebe ahụ lee ya. Ndị na-akpakọsị ayọn ọ bụ na ofensi ka mmadụ gbarụ fapụtafụ na mmadụ anọghị ebe ahụ faya akụgide ofensi gị ahụ kutuo ya indi name of na fa na-achọ ayọn eji wee wupida fensi ahụ ka fa zuru ya. Ọ bụrụ na ụlọ ntu nya ka ịlụ n'ime ọfịa maọbụ ebe ụkwụ ndị mmadụ ahụ agakebe fapụta ebe ahụ ghee mbọsị ọzọ ya abịa n'ụlọ gị ahụ ihe afụ brọkụ ka ọ yisazi n'ala. Ntu a ka fa ya esi wee kurisia ife niile dị ebe ahụ mbụ ndị aboki anụnwa unu na-afụ ebe a. N'ọkwa ka fa sizikwa ezu oshi nke kịta anụnwa na fa na-agagharịzikwa n'ogbe n'ogbe onwe ife ịpaakịrị n'ilo n'ihu na obe. Ntu a ka fa ya esi kpọrele ife ahụ na rie ihe afụzikwa fa wee sị ka m wetara unu ebe a na onye nke unu na-afụ na aka na-abaghịkwa anyị otu aka a na-ajụ ya ajụjụ, kedu ife ị bịara ime ka isi wee ma na moto a dị ebe a, kedu mgbe ị defegharịba moto a? Onye aboki nọrụzie ka onye ahụ ekwu okwu ata abụ abụ ọ nọrọ ebe a na-enefa in the name of na fa na-akpakọsị ayọn. Ịfụkwa ndị akụ akpa na nkọbe wee sị na fa na-akpa ayọn chụtekwa afa aka okwu ezigbota ndị ochie azụrụ azụ. Ntu a ka fa ya esikolo akpa na-agagharị na-achọ ụlọ ya oye maọbụ ebe fa ya ejezu oshi maọbụ ebe mmadụ gbachiri ụzọ ya jebe afịa fee were ike nke fa gbaghe bukọrọ ife dị ebe ahụ na rie onwekwo nke fa ahụ ebufu ebe efuru fa. Ntu a ka fa ya esikwa na-agagharị na-achọ ndị ya na ndị anọghị ya ka fa ma ndị fa ya atọrọ atọrọ ma ndị fa ya ezuru ife befa. Nekwe na onye nke unu na-afụ ejidegokwa ya a na-ajụ ya ọgụ nwe moto okwu ezi ekwu okwu mana ọgụ ji akpọta ndị na-akpọrelu moto ka abịa kpọrelu moto ahụ gị nwe ya ka ịfụ na ụdị sensị ndị a nwere oje kpọta nnọọ ụfọdụ ndị mmadụ sef ya ka unu fụ ebe uche ya eruziro mana uche ya eru ọzọ na ndị anụnwa na fe nwere ike ịjụ ya na ya kedu ka moto na ya wetakwanụ ka moto. Uche ya bụ na ya ajụ ya na ndị akpọrelu ha kwana ya fe ebujeri ebe ọgwụ afa eruzie egbukasịa ya ndị name of na na-akpakọsịkwa ayọn ka eji wee chi zuru moto mmadụ fa ka gbara ya nkịtị fa etibeghị ezigbo ife olesizikwa na ọfa kọtụ afọ onufa ji ese ya fa akụnye ya isi ya bụ okpu maka na onye onufulu ebe ọ bụ na fa hapụ ya fa akụnyeghị isi ya bụ okpu ochi ya ta ọzọ ụlọ unu jecha bata unu ekpokọrọ okwute unu ji wee lụọ unu n'ala. Ntu a ka o ya esi wee chịkọchaa ayọn niile eji wee wupila onwekwo nke fa ahụ ezu. Ọ bụ ife nnọsị ka m wetara unu maka ndị na-apaakị moto fa n'ilo. Ndị aboki na-ejezikwa akpọta toyin van eto enya abịa akwana amakwa moto gị ụdọ n'ike kpụrụ ya ọ narie ịbatazie ebe niile atọwuru kokoko ị na-eche na ndị ochie bịa be maọbụ nọọ ndị mmadụ mee nke nwa ya manọ ndị aboki na-ebu akpa na-asị na fa na-akpakọta bọtụrụ na ayọn n'ọzọkwa fa na-ezuzikwa moto ndị mmadụ na nke ikpeazụ. Ekenekwa m unu.